ikpela ama onye ukwu na ama onye nta mana eziokwu ikpe ala ama ya ma ọ wụghị ma aka azụ ọ dịrị ime ya. Eziokwu bụ ndụ. Onye na-ekwu eziokwu na-ebi ogologo ndụ. O nwere mkpụrụ ihe abụọ ọ hụtachara ama dịka onye Igbo, dịka onye olu okoro, nke dị na Ọma Ahịa South steeti nke Chineke, the only God's own state gburugburu anyị wụ mba. Eziokwu bụ ihe bụ akpọte gị n'ụra n'isi ụtụtụ, ajụọ gị ga-ekwu ya ele anya ụra, ala eche ya eche. Eziokwu bụ ịṅụcha mmanya ajụọkwa gị ya, abalị onye agụtala ọnụ ya, ajụọkwa ya sị ya were ego a soshal tolembe ya si ọmụarie kpekpe o si mee eziokwu otu o si mewu ịlakwa ajụ ese asị ịkpọkwara ya okwuchie ya gasị ya ka agala arụ kwụsị ya nọrọ n'ihu ihu na-akpọ ya wa arụsị, ọwụghị arụsị wa aha ya. Ọ bụ ndị ọcha bịara ka ha mebichi ndị Chukwu ji chọọ anyị mma. Ezigbo aha ya wụ arụ kwụsị, maka ọ arụ kwụsị ndụ adị. Ọ ga-adịrị, ọ ga-amata ya asị Eziakụla mma. Onye Enugu si tọọ ọ arụ kwụsị ndụ adị. Ebe ahụ wee imeta ihe izu ohi ajụọ gị elu jụọ gị ala, ị chọghị ikwu eziokwu ka ndụ dị gị, ndị gị mere gị ebere mere gị ebere. Den ihe ahụ ọ ga-abụ iche ime ejidele gị gị asịrị ọgwụ a mere ihe a, hapụ ya, maka ejide gị n'ihe ahụ ịghọ ụgha ọkwa ọnwụ. Emekweli ya. Onye ajọ omume ọ na-adịrị ya mfe ikwu eziokwu, maka agwa ọ gara akpa iweghị ike ije ikpetele onye wa mere ya. O ji ọfọ na-ekwu. Eziokwu bụ ndụ. Eziokwu na-eweta ezi omume, maka ị ga na-eme ihe wa ajọ ga-eweta ihe mere. Ị hụla na eziokwu ndị Igbo anyị gwa onwe anyị eziokwu, nwa bekee atụgharịa fewe anya bikọs ahụ anyị nwa uchi. Ọwụla anyị nwa ahụ ndị isi ojii gwa onwe anyị eziokwu, maka anyị nwa kwesịrị ịgụ nkọwa ụlọ ejiri dị gụ ruo ịmata na ndị Igbo mba anyị nwoke mmadụ. Igbo wu Igbo, ebe onwe ịhụrụ Igbo wu Igbo nwoke mba, ọ nwoke mmadụ ka ọ bụ. Otu onye kwuru egwu si na nwoke ọ bụla na-Eziagụ bụ mmanwụ si nne tutu site n'ụbọchị a mụrụ nwata na ebe dị ụta la nwoke mmadụ ka ọ wụ. Mụ abịa ahụ m onye olu okoro nke dị na Ọma Ahịa South n'ime steeti nke Chineke. N'olu okoro enwere ihu anyanwụ ebe anyị na Chineke na-esi akparị ụka. Ka m agwacha gị ihe ọma dị ebe a. Onye Israel pụta na-aba mba, mụ awa onye olu okoro ga-apụtara aba, ọ na-aba ma na-aba. Mana eme ka ọ mara na ihe mere na be nna ya mgbe ya na Gaza lụrụ ọgụ 4, 5 or 6 years ago thereabout otebe. N'ihe mere na village m kemgbe 1967, 68, 69, 70, mgbe anyị ji omenala ndị nna anyị hapụrụ anyị na-ekpere Chineke. Ụtọ na-ematụ bọmbụ na Israel, something eme intercept n'elu. Ụtọ a ka o mere na be nna m na olu okoro. Go and confirm. Onwe na-eme okwu ya sị gị go and confirm. Mụ awo ji ọfọ sị gị go and confirm. My ancestors told me. O nwere ọsọ wara ya ka ya gazieri ya. Isiokwu m bụ eziokwu na ikpe ziri ezi. Ọfọ na ogu. Ndị nna anyị ji eziokwu na ikpe ziri ezi bie ndụ. Ọ ya mere ha ji ka nka. Ọ bụghị oke ego ka a na-ekwudo. Onye mere ntamimo kpata ego rụcha ụlọ, o nwere ike ọ ghara ahịa ala ọtụtụ mgbe o nwere ike mgbe o mechara ihe ọjọọ dị otu a dị otu ala n'ike. Ụlọ ya ahụ dịkwaghị onye gị ibi, ọ ya mere ịhụkwa ọtụtụ okpokoro ụlọ nwunye bizi ya, mana ezinụlọ ezigbo mmadụ a na-echi echi. Ọ ihe nna m gwara m ka m na-egwu asị gị nke Silas, Paul ma Peter amaghị m ndị ahụ. O nwere nke a gwara m, ọ ihe mụ dị interested n'okwu bekee.
biko ana m asị Ejiofor sị na ọ ga-adịrị ndị Godian religion n'ụwa niile na mma mmiri ya ga-afa ha n'eze ya gaziere ha ma ndị chọọchị omenala nke nna anyị nwanne m nwoke ji na-abịa ya gaziere unu anyị ha bụ ndị omenala ndị Godianism atalara ndị Igbo ahụhụ ebe anyị nọ na-ejikọ na-akpakọ nke ndị vileji nke ndị be nna m emekwara ha ntamehie imo mana anyị mana ihe ala be nna anyị chai ole mgbe ihe ọzọ ga-abịa anyị na-edi ya na-eme ka ga-akọwara ndị Igbo ka ha mata na Chineke awụghị ọbịa ọwụ mmadụ kpọ Chineke bịa na enwere ụmụ Chukwu na-ama izi olu okoro na be nna m ọwụ ndị ọcha gụrụ aha biko ọ na-eme dịka m na-esi ekwu n'ihe onyonyo m ihe emebika n'ala Igbo mana Chineke mere anyị ebere maka ata nna nna anyị ta nna anyị takwa anyị ụmụ anyị nọkwa n'ezigbo nsogbu ndị eze unu tikwe n'anya n'omenala ma ọ bụghị ya oge na-adịghị anya ndị eze ga-emewesa gị ndị eze iwere kesi gị bịa na palas onye eze na-adọ iske ya akwa anyị nwa na-aṅụ anwụrụ na aga ụda eze ka o nwere ndị ọzọ nchi ịkpọta ndị mba ka bachi aja ka ititukwe n'anya ebe ị nọtara ofu obodo ka itu anya na omenala ka ihe dịrị Igbo na mma ha m ikele ndị mmụọ omenala n'ala Igbo ọ ga-amata ya siza ka ọ ga-adịrị gị na mma Obi Kubana o nwere mmanya rụrụ Odogwu bitas ọ na-adị m mma ana m eji ya eme bara ọ nọkwa ebe ala akụkụ m mana abịara m nkụzi onwe otu iwele dịka ọ chọrọ iwezi m mana Chineke ekwekwele maka na onye iwe a na-apụ atụrụ ana m ekele Kanayo Igbo onye omenala Igbo onye ọgwụ ego ya gaziri gị Kubana chief priest o nwere otu onyonyo gị na-atọ m ụtọ ebe Ejiofor aka biko anyị ma na-ezi ka anyị na-ama na ihe chọrọ bụ ka ọ dịrị Igbo na mma ya gaziri onye Igbo gaziri onye ntọ Ejiofor na-ekwu Igbo mma mmanụ